onye ka ọ ga-eji aṅụ Igbo nna ya aṅụdụ nne ya aṅụdụ ya pụta bịa ịṅụ Igbo wara na-agba ya nwa eyighị nne eyighị nna ọ ga-eyi onye nwa m zụkwụrụ ihe ọma were apịa mpịa were kọledị chọkụ ote dere ha ala dee gbuo eche ihe ya tu ezimahụ n'ọzọ ịga ha mma n'ime nwa m ga-aga ịṅụ Igbo onye ka ọ ga-eji ha aga n'ọdụ gaji tinye ga-akọba onye ka ọ ga-eyi aṅụ m anwụrụ bete ime ke ka nke lekwe ngo ohu tọrọ ka shi debe isi ka siti basikụlụ isi basikụlụ nna ya nga nke ohu tọrọ nga abụliga anwụrụ ọkụ elu ịbịa nga abịa agba m cross road question gafukwe mọjie ọgbatere ewerela ha anwụrụ wee ga m confusion n'isi gafukwe ịgbapụrụla ka m kpebiri gị ụgbakọla gbajikwa abụọ hei ajọ nwa sowere ka nne ya nga ka ị nọ nja a na-ekwusị ịnọ n'ime ọhịa jaa nna asụ mba na ọwachi na-agụchitere gị ama m na ịbịara nga nwa mbekwu gị bịa nga akpọsa onwe gị onye ziga gị ndị agha mpụ gị fụrụ ntụtụ ta na ị ga-eme m ọbara mgbali elu ọkwa nne o fopụ gị efopụrụ m gị ọgụdụ awa ọkụrụ gị anụ ọhịa akwa bara mkpọtụ injin ọka imecha gị gwazie m mụnwa njin ọka ama m na ya atụ ebe ama m mụnwa njin ọka ị mana m ga-atụ ebe a gị mana m ga-atụ ebe a Chineke nna amaga m ụma kwete mgbe nwaanyị na-ese m ka ya shipụ ụmụ ka ya shipụ ha ka anyị obodo ahụrụ ka ya gba udo ahụrụ ụmụazị apụsịa mgbe egbe ha n'afọ m sị ha mba na future is bright lene future awụrụla black future hapụ bright ọ ga-awụrụ black amụchita amụọ nsogbu nye m rekwa aha agụgbu ego mgbe sị ka aba ihe ga-asị mba sị aga awa aha nna m sị gụọ ya nsogbu lelee ya ihe wetara gị na ndụ m ga-ewepụ gị gọchanja ga-aga agụ skuulu mụ ahịa ma ọ ka esi eme ihe bara onwe gburu gị ga ebe ahụ mba ozugbo ị na-aga awegara n'ọchanja gbam ha nwụdego ndị gọọmenti abịa echie ego mapụ were ndabat chie gị n'isi rụọ ya wee pentie ya moto na-agba gị n'isi nwa obodo ha ka gịnị papa obere ife na-enwe m iwe adị m na-ewe iwe ọkụ in the midst of time na m chenjiele gị ka ife ọdị na ọ fụrụ obele ebele o akwụnyegoro m gụgwa na mma o maka m ịtọ gị vam enyekwa m dị nsogbu o ka m enjoy with this thing with my tie ị na-abụ isi nkanta motion na ọ fụrụ o ị na-agbakwa ụta nkịta ịgbara esi ebe a pụọ ọ bụ ha chọkarịzie m ganya na mma what are you feeling like? Damn you! Egusi ejila aka ya gba onwe egusi agbala onwe aga m egbu gị taa ụtalị agba m ntana ngwazie gị na o nwere ihe dị iche akwarala anụ ngwazie gị na obosi na-ele anya n'ifu oti akwara anụ nana ọ fụrụ o agụta eji afụrụ o nana ọ fụrụ o tere akwụgwara m ugwu a na mma a na-emezi ọdịzi ka mmazi ifo na-eme dọsụ gba m ntana ka m chenji ego ka ikweta na ọ na-eme who are you? ị ga-ada m vam aga m eri gị wom ọkwa ihe vam anyị ga-ama onye mụ na gị na-abụ anyị ga-amazi mbe na-abụ nke nwoke ngwa ụla nwoke iji egwu anụkọta m bịawa amụ onye ma street boy ka nwụ onye street ka nwụ anọ m sọngwe hụ mma gị sọngwe kọkọsụ sọngwe m tụ ka m bịa ihe abịa hụ gị ama m na ọ na gị nọ ale gị na-asị m na gị na afọ a ka m mara way forward kemgbe m gwachara gị nne m gwara gị no reply no feedback from you nke m afọ a ka m mara ma way forward maka m mara ọnọdụ m afọ a nsogbu dịkwa nsogbu n'otu ole nna gị nna ngwa nna m gịnị mere nna gị chọrọ m nna m chọrọ gị n'ụdị ole nna gị chọrọ ka mụ na ya yia ọ chọrọ ka anyị nwee mmekọrịta nwoke na nwaanyị ka gị na papa m yi ya gịnị gị chọkwana ọ sị na ọ ga-enye m ego na ada ahụ m chọrọ ego Amaka
Eze hapụ gị na gị chụrụ mpam gawa ije oke nwoke eme gịnị? Ile ihe anyị na-afụ na iji ya white. Ọ kawala na iji eme gịnị? Ego nwe nsogbu gị. Ichefu gị na ụmụ afọ so na ọpara mmadụ ka ngwụ. Andị nwere ala mpam chọrọ ire. Ore ya na-anye m shake kpa ego mgbatahala. Ịma na plans nwere for you baby. Leni m anya na mkpụrụ anya. Gịnị ka ịhụ ganga? Bright future. Ego gbatahala once there is morning, I spoil you. Ama m na like ime isi. Ọrụ business saloon ma emepere gị. Gị dị okay. Onyema. Onyema. Iga. That's what I keep hearing. I need money. Achọrọ m ego. Lego this him. I need to make my hair now. Amaka, cool down. Ego ga-abịa o. Believe in your man. Ọ onye nwaanyị kwere na enyi ya nwoke ga-eru promised land. O ichiru promised land m. I mean eme ya cool down. Na ahazie. Ọ man gị ka ahụ believe in me, Achọkwanụ m gị o. Achọkwanụ gị ma no. Achọrọ m ego. Ego ga-abịa. Allah abatakwa na spoil you. Money is not my problem. You just believe. Ihe nụrụ ka I believe. I'm your man. Believe in me. Enweghị emegano. Enweghị emegano. Papa kpọrọ anyị. Abịala. Papa. Ele ihe ọzọ mere. N'ụzọ ana m ele otu m chiri mejọ ọnụ ele nga m gara emere m ihe ọjọọ otu esi mba kama unu ga-anwụkwa nọrọ ndụ. Ụmụ nwoke ibe m ga-awụ ụdị ihe dị ka ọnụ banyega ha n'ime. Ha were the last drop of their cover. Nye nne onye ọwa ha ga flush ọnụ nyepụ ọnụ na mamịrị. Mana nne ọnụ kwụkọtasa anyị pụshi ọnụ m si ya mba ya amụghịga m ọnụ na ụnụ ga-aba uru nficha. Ya wụrụkwa otu ahụ nwaanyị ahụ dị n'udo jide na mbụ hụ na ụmụazị agada buru ya hụtara ụmụ ụnụ gbalaga. Ile ihe mere unu ga-eji achọ ka m nwee high BP. Nwa obere aha Chineke nyere m na-emekwasị aha m na-ebuild up my name ka m nweta obere aha n'obodo a. M nwere aha m na-agwa ya n'aja. Emere m ọnụ ụnụ ka m sọ ka ndị nga anyị si asị emere m ọnụ ụnụ ya wee mere m ụnụ gịnị? Papa ha na-ekwu na ịba n'obi m na-ewe m iwe. Obi m gbara ọchịchịrị mana o ji ewe m iwe na ịkpọ BP ahụ iji bipless. Ịma ihe kwesịrị na anya gị na S achere ogbu ọtụwara ụkwabashu gị bara akpọ BP maka na BP wọ ya ndị big man politicians iji ya onye gara ya Dangote ka ị na-akpa ahụ ama m na ihe dị mma ịmakwa BP mee gị na ịwụgo the richest person in the world ị na-akọ akọ BP papa kelee Chineke gị si ma si nwe ha afa inwe so one makara onye asa ya kpọrọ ezinụlọ ugbo na wode na ya jes ya onwe na ya ịlasị papa gị kwukwala okwu iwedo olu ka ndị ọzọ ị na-ekwu asị nọ mụ na nwanne m nwoke agburu mmadụ tọtọ na-ekwu onye ọrụ awa ihe ngọ na-agbaga asị wa ọtaprata that is Tina na wafo mo we gba kwarara o we always get no maka my senior brother na ngana do fam to ka share nu papa you go the next store the next store if you na ite tell to ta wa get 10 stroke of care pia ka share ike ni ma ko mpeto le age do yavo peto le age ko tena wa ni di ma na ga no piwe ka ikuta no wa he wa ni chaga da na wa me paga wa amalo ga ko de ba Igwe prakwatule na prakwatule o. Anyway, otu shiri dịrị m ugbu a ebe ka m na-ekeza asị eke ekpegharị ndị ọwa ha mmadụ. Biko achọrọ m ịyọ ụlọ anyị ya. Akpọla m nwanne m nwoke nọ Lagos. Achọrọ m ka ọ na-abụ bara unu. Achọrọ m ka ụnụ abụọ ga-abụ biko ka ụnụ ga-abụ mara ma unu ihe unu ga-echi ndụ unu emepụta ayọ ka nna anyị ka mara ma ọ ga-abịa bupụrụ m ukwu arụsị na-abụ bugere m unu Lagos anyị ndị mmadụ fewe ọnụ ebe ha ọ ga-akara m mma na ana m ga-efe ọnụ biko mba papa hapụkwa nke boy mụ eme akwụghị ụta nara amaghị m ihe njem dị m eme ị ma na achọrọ m ịwụ driving take tanker. Ndwala me importer and exporter of fuel. Che with the driver. Every fuel ga China.
USA and Malay and Dubai. Exactly. Now we there here. What does that change? I'm not gonna for Abalo. I want your money. I want your money. I will resist self. What do you mean? Thank you, Lam. Thank you, Tokrela. If you need to get me wage, tank away the tanker. Because if you give me wage, you cannot wage even the tanker tire. I will make the fair can go to the block of it. Ngiwa. Iganya tanker. Eledo kumanza, elenga wanza ga-agbakwa sokwu eji break. Kedu nwanza kwesịrị iwurote? Ịmakwa ihe kwesịrị ịdị na-ache na ị ga-awụ. Maybe anyị ga na-anụ vulcanizer. Edebe ego n'okpuru taya ndị a na-eji apọmpụ ihe. Gị ma weti gị n'azụ n'ime chọọ nwa keji ego. Ọ gọvanọ Anambra steeti onye blame dị m onye ọdọ. Leche ebe ọ ga-arụ briji ya wuru n'isi nwa m ya wuru isi goro ogoro roundabout n'isi were penti yelo gba ya moto onye moto nta moto Imo na-agba n'isi otu ọ ga-esi echicha ka mmanụ gị gawa n'elu ya apọlịsa anụ n'ogo briji n'isi bubuli dị gị ga-ahụ were Igbo tụkwasị ya ihe ibu n'isi karịrị akarị isi ọpịa ọrọ enwedị m ụdị isi na ndị mmụọ fọrọ ya la m go o wetere gị na ndụ m so tere rapụrụ m gụrụ anya ewu ya akwa ị na-anya tanka ndị mbụ onye na tanka fuelu nwụrụkwe gị ọkụ gbariele nga m ṅụọ m. Oh, tishu do saze. Wazele akakaye papa fuchewo. Papa kambule ga uchena. Tangbagi ina fari ono ati utanko tiri. Always bonu. Bakola mna ton gele hi orono. E bata humbo. Wadi hi wote. Olo nagi kibi. Olo yo lan gine nagi hapo lagi. Ye hapo nga. Olo sta. Lelo to. Ndo sale bula mansion e bina. Lelo to lo agre. Le window. E mo fole wa mi we I know ke na do la do si. Ochicha. E ba kwa mi umu fresh akwa nji bata makachine kekere m lagi ba ngo uku oke wele men. Worry. Ota ya tama bosa asemo. Imagine. Okay nna m ndo. What are you telling me? Imatiti kwesịrị oti n'ugba okoto gị time ngo oke hụ na kpọrọ isi ala kelee esi na ọgbali ala. Ọ na-ata boxers gị na ọ che na ọwụ boxer, ọ che na ọwụ azụ. Ọ madụ sị ewu mmanụ. Because ụmụ ruru ihe ichiri lo nga were handkerchief kwara gị boxer. Ekome m na-asị eleshi nwa ụlọ babies n'ụlọ. Apụta m nya ahụ hụ nga ịsara nwa handkerchief kosa. Mgbe m che na ọha nke eji ehicha ezire. Chilite wuyele ya wụrụ nwa drọsụ. Nwee kpụrụ ka odori ka gị na nwa ikwi. Prakuku kuku prakuku kuku prakuku ndụ mmụọ fọrịkwala m go. Baba chema gbagi ihụrụ kpam n'ogbu big boy no. Chai. Ebe iki. Ọmụnụ. Lega. Away how much? But I'm bagging now, I tell me now. Mandela Felelo, all I buggy. Pilot. I'm not with Angli, Mamma got school. Pilot to catch every player I like it. It's a rain plane. What can tell you? Ote. Hambe Batana. I can you to happy. Ote. I can you to. Otu Iriba. In last 2 years, I hear. I want to go to Tuta. Lepe side grave one ọkwa nwande 4 feet so tetro na abọ igwu ala igwu igwere na abọ ọ ga-egbu oge ọ ga-akpọpụ ofu ebe bụrụ na abọ si meji na enwe na akpọ meji atọgbọgọ dị m onye nkozi ji emewaruo onye ọ ga-aga n'otu ụlọ were nwanza guzobe ya na gate onye ọwọ makwa ihe nyamụrụ n'ụlọ udo arụ mashọn n'ọkụma abịa na gate m ya nwa mkpụrụ ube mgba gị tụsara ndị ochi bịa ha akụrụ egwu ka oyi na akpa kosagodo go one side baga bushiri ha ga-ebushi ana mekudu ndị oshi ndị kole ndị Hausa ndị a na-emenu kole ha wuru oshishi ha na-eji eko ihe ekuru egwu ko ego na wibaro tufu ogo anụ ọjị eri ụmụazị ibe go gbapụrụ na ha mmiri ha lọta ọchanja otu elu ndị niile na ọchanja main market ha na-emebe ọfụma mana gị go ọchanja ihe ị gara agbapụ owo ntị mmiri ị ga-agbapụrụ m eji agbapụ ogo ntị ala na ga-agbapụgo ntị otu ego ọfụrụ anya ha agbapụ ogo anya Chineke akpọọla m gị ọkụ ọ bụrụ m ọnụ adị ebe nọ siri ga-atụta ime ọnụ bịa nga hụtọrọ m ya gaa wuru arụsị ọrụ akọla abụọ si hụtọwa ya nga pụọ ekwesịrị otu ejegbu na akwara eduguzowe ọnụ ndị mmadụ bịa nga akpọrọwa ọnụ isi ala ụkụta ebie isi ala nyere ọnụ mma asa atliza na-eweta ọkụkọ awụ na ọbara na ahụ ekwe m na-edi n'ọwa arụsị ikpe ike akpụ ụnụ mmadụ brief illness maka Chineke kere m n'ọnụ na-abụọ ọ mụ n'ọnụ n'ụmụlọ nụ in 2 weeks coming now. Why not? But I don't make a blessing. I don't know about I lose wine. I lose wine. I get present responsibility. In 2 weeks time now. 2 weeks time. You.
Alo pasanga. Ayo kisi kita biar lagi no. Imagine. Hey! Ntaramahụhụ ka Chineke ọ dịkwa mma n'ebe m nọ. Ichiri ogbe ahụhụ abụọ si. Ogbe ahụhụ abụọ si kpara ka ukwu na-abụ wụsa ma ha na-ebe m n'isi. Kuku kpara ka ukwu. Kuku kpara ka ukwu. How can you remember? Eh? Papa! Yeah. Hi! Baby! You will not need a secret. Yeah, so Muna got all Muna get to all over. Hey! It's a little new guy. Owó kẹ́mi àná, ìbára ṣíṣe, ìrìn àjò máa, ìmẹ́jẹ́ ìyàwó bínú kí ní àjò. Hey! Ìwọ̀n ní problem lọ́la. Ìwọ̀n kò tó lọ́la. Kúkúrú mẹ́ bá wákà nọ. Mọ̀ ọ́ bụrụ ya ń gẹ̀mẹ́ gị ihe ụmụaka. So mụ na gị na-eto ọgbọ n'ụlọ. A gị gẹ̀mẹ́ gị ihe ụmụaka o. Kúkúrú mẹ́ bá wákà nọ. You're playing with fire. So what? You're playing with Papa chere ga igbu anụ lekọta ụlọ ọfụma. Unu chọrọ ịga ọfịa. Ga-enyesi ka ọ ga ime gị. Igbu anụ nụ. Igbu anụ. Onye so unu ga-agbu anụ. Onye dịgara ọnụ ga-anwụọ n'ime ọhịa na-asị m ha gaji igbu anụ. Unu anaghị ekwu okwu. Who send you into bush? Papa, ma ife anaghị na-akụ na-ewe m igbu a. Ọkwa anyị na-anọ ya si dị ọ na-aka anọ na ịwa arụsị apịrị na ị ga-aga achọrọ akara aka so anyị ga chọrọ akara aka anyị na n'ime ọfịa. Akara aka gị nọ n'ime ọhịa. Hey! Ediri ngọ Ọnịcha gị ga-agba mbọ ịchọta akara aka gị ilewesị m akara aka gị ọ nọ n'ime ọhịa. Ị gaji achụ nta. Ma jụọ biko, ọwụ unu gaji igbu anụ ka ọwụ unu gaji ime ọhịa ka anụ gbuore m unu because ọ bụrụ ka anụ gbuore m unu aga m adị happy. Papa, ihe ifearị gị ọnụ na-afịarị ọnụ afịa. Papa, gbakwala m na na-aba n'ime ọhịa hụ agụ gbuo ya. Bute ya n'ụlọ. Akwa ihe ndị mmadụ ga-akpọ gị mpa ogbu agụ. Akwa ihe ga-akpọ gị. Esi m gaga n'ime ọhịa gị igbu agụ. Chere. Biko, unu isi unu gaga egbu agụ ka unu gaga ka agụ gbuo unu. Because ama m na two things is involved. Ịsada na agụ gburu unu, ọwa agụ elu unu. Mana afọ ya unu nwe igbu agụ, wepụ ya na dictionary unu. Ịmakwa ihe bụ agụ? Ọkwa gaji igbu agụ. Taa chukwa chere. Ya ụkwala sọwụ ihe ịkpụrụla ya. Ya na-ekozi gị na-eme ka agbuo. Kakwa ga-ajụrụ ajụjụ ndị ṅụrụ ihe a ngama ya na ọṅụcha na-eme ha ga-agbuo ha agụrụ ozu ha adọrọ na mọchari ugbu a. Ịchaka agwala m ga-eso m na agbụrụ ọchanja. Eso na agbụrụ ọchanja kamgbe ọ bụla lọta hie gị ishigbuo na mmadụ pụọ. Ya bụ ịwa ga-asụ n'ọnụ gị na-ekwu okwu gị na-ele m anya n'ihu na-agwa m okwu your own father. Obinigwe prakwatule unu gaji ịchalenji agụ. Ngwanụ rest in peace n'ọnụ ewi. Rest in peace n'ọnụ ewi. Papa, ịma na like m nwoke a ọ na-like ificha ọnụ. Papa, ị na-aficha ọnụ ka nwaanyị anyị ebe ihe na-ebe a omen ọkwụ women anụ ụka na-abụ gị gaba afịa anyị abịara August meeting ọ na-afịa ọnụ ka nwaanyị gị ọnụ ya na-agba
Papa, na gbakọ onye felu break. Ama m eji gbo. Papa, in case mmadụ chọta anyị ebe gwa na anyị na-abịa. Maka onye ya chọta anyị gwa na anyị na-abịa. Ise onye Visitor chọta anyị. visitor kọwa ọkụkọ gafete. Visitor. Ngwa ya na ụmụ ọkụkọ ibe ha bawara ime ọhịa. Ọ bụ ihe ọ ga-awụnụ. Ụmụ ngwa hapụ ụlọ. Ụmụ ọkụkọ kwadebe na unu ga-eme burial n'ogbe na agụ ga-adọgbu ha. Ngwa Ijeọma. Ọ ka mma ịkwụ ọnụ na ndụ. Ngwa lawanụ na ndokwa. Eluigwe ga-akwụ ụgwọ eluigwe. Laba na ndokwa. Ụmụ ịkpụrụ labanụ na ndokwa. Ọnwụ ga-egbu ọnụ. Laba na ndokwa. O wutegbuo m. Eluigwe ga-akwụ ụgwọ ịcha aka na akpa nsogbu. Labanụ na ndokwa. Ole mgbe ha bịara n'ụwa ihe a ga-agụrụ unu very soon. Unu gaji igbu agụ. Egbe eluigwe gbapịakwa unu anya. Unu ga-lekwere aka eji egbu agụ. Ịsachabeda ahụ rie nri. Abalị a ga-anyụ gị udu ahịrị ya na-adado ihe gọrọcha njago ihe ijiri lọwa ọwa udu ahịrị. Ị ga-anyụ pịa ọchị. Agaghị m ata gị. Mụ na gobere mashin na kọpụ gafukwe. Ịgacha egbu agụ. Imagine aga m aza nna ogbu agụ. Ee! Ebere eme nne m ọnụ. Agụ jikere nri abịawụla. Papa, ndumuwani. Ele hechuga goso. Papa gini chugagi? Jesus. Ọwụnụ ka m kwesịrị iche onye chụgọ ọnụ na nwa agụ ọwụnụ ga-egbu chụgọ ọnụ. Ele ihe ụnụ gbaga tikatika gbapụta nke ọwụnụ nwa ka m kwesịrị iji ele ihe chụgọ ọnụ chọrọ ịgbapụ m obi. What is chase you? Gịnị chụgọ ọnụ? Papa, obi ga-nwe ọnụ mmadụ ka n'ibe o. Papa ga-nwe ọnụ ha o. Anyị ga-emerụkwa ha ahụ o. M ga-awụ ọmụọna gị mmadụ ka na ibe. Asị ketara m nwụnụ onye ndị agha ofe m ga-adagara ha gị n'ọkụ. Ejiri ngo microwave machine. Ele ihe m na-aga agwọ mere ọnụ ọnụ. What you do? Gịnị ka ọ mere ọnụ m ga-eji aga ịwọ m ya? Ụnụ adịghị ekwe ahụ ụka. Gịnị ka mmadụ ka na ibe mere ọnụ ụmụazị obodo na-aga ha ogologo ha mere ha ọnụ ụnụ. Papa, ha hụrụ m nke n'ime ọhịa chụga anụ. Ọ nwere nnụnụ lelu osisi. Papa m wee gara kpọtụ Kpọtụ aka. Ahapụgodo aga ịgba. Ị ṅụrụ ka anyị. Ọwụ unu na-enenụ. Ọwụtị na-adịrị ihe ụgbọ ahapụ ya mefere kpọkpọkpọ m anya gị ka ọ la m. Onye n'anya. Sabina. Sonye? Sabina. Sanu. Sabina, I know what I got on nkume tafula here gbakpọ ya anya ha show anyị gbakpọ ya buru ga ụlọ ọgwụ.
Elizabeth Nemo. Chere. Ọwụ na igburu okwute ya daga n'ime Sambisa. Ka ọwụ na igburu okwute gbakpọ Sabina anya. Sabina ake mma. Ọ dafuru okwute dafuru gbapụ. Ka bisa na stop. Okwute na dapụ n'aka ya ngwa ngwa nke ọzọ hụrụ ọ ga-adaba ya na nsogbu. Hey! Ụmụazị etivule waja n'anya agbọkịrịla m o. Chere. Ụnụ hụrụ osisi ma ọwụ nnụnụ gbagbuo. Ya bụ Sabina na-eto onye ọ ga-anwụ ịga n'aka. Na mbra. Kunu nwere okwute gbapịa anya. Papa ya gbapụ ya anya papa. Papa dewo. Ọ nnukwu nnụnụ n'elu osisi. Nwere ka akpọtụ otu. Hey! Sabina, I don't know if you want to sit there. What an one? Eh? And then you jump on. I want you to have my yammer. Actually, you don't answer. Raga, no, maybe I'm going to have one for Blaga. Oh, my not talking, and just have you run an answer. Who to tell you got Papana over the hour, Sabina? Sabina in front of you. I'll go with it. Hey, big lemma can I share bookie? Oh, is that Sabina Gemma. You could go on my gallery. Was I got up to my rapid. Anam ga kapenta na akụkọ na obere akpati n'olulu igbe a ga-eji ada ọgwụ ụzọ na abọsụ mba ọpịapụ ụlọ ụlọ ahụ njaji nke ọbọsụ na m tụrụ ụlọ nwụrụ n'ọnụ ji ụlọ so don't step out of this house nọsụ mba ụnụ gaji igbu ele ụnụ gaji ịgbagbu n'ọnụ ụnụ gaji ịgbagbu elefant ụnụ ga-ebutere m ogbu agụ ụnụ ga-aza ogbu efi ụnụ ga-aza ogbu nkọrọ gawa ya wụ onye ọchọchọ onye ụnụ ga-agbapịa na ya wụ Sabina ugbo agụ ogbuola ọnụ ka ogbubedo ọnụ ogbu agụ gbagburu mmadụ na ga-akpọzi ụnụ gbakwa ọgbapịa anya ngwa ọgbapịa anya kwenu ọkwụfụ anya nwere gbakpọrọ ya ga-ekelere Chineke na echekwa m n'ọwa anya abụọ na-ekwu ofu anya gbapụrụ anyị jos mere ebe na ofu anya gba ya wee sị nke ọzọ mere maneji ụzọ nke a mechie nke ọzọ emepe the door close the door open ya kelee Chineke bụ ọwụrụ ya ga-atụ mma papa nchesi ọdani abụọ ka ọ gbapụrụ ama m sọ otu anya papa ị ga-eso anya ga kelee Chineke ka anyị kọtụrụ ofu emsi abụọ fanya ga ọzọ ife nji n'aka ọ karịrị ego ife nji n'aka mbụbụtabọt ife nji n'aka ọ karịrị ego ife nji n'aka ihe ji agbawa Sabina nyanwụ I know so papa don't worry yourself we are ready. The only drop of word m ga-drop from ụgbọ ụnụ onye mpa Sabina ụnụ mama onye nsogbu kwadokwenụ chebiri ya asa ọ bụ otu ka ụnụ ga-agba aga ụnụ ga-aga ịzụ double barrel ka ọ wee gbe ihe ọ bụla ụnụ ga-azụ ọnụ ga-azụ chebiri maka mgbe ọ ga-esu agwụdụkwa m nna nshigharịa kama m zawa fada onye ọbụla kwadokwe maka ọ gara esu papa pasara fina be do ya van ona bari hala ko sikasha ya na ngwa na msi wachanda ko amadi mani he mara mu ngana kwa mpa ya ko ozu awolo apo ya iwiji ya na wore ije papa ili kugaji sa ba Sabina na ba ya na ba papa I'm a boy papa udah tuh lagi ada pada ayam kok polisi dekat di luar pada
isi ihe ga-eji aka m ahụhụ ya wụrụ chincha ụlụsọ otu ogbe chincha abụọ ka na-ata m na igbo tere ebe ka na-ata m mgbe ha tagburu m ka ị ga-abịazie ndị ozi ga ha atụchapụ m akọrọ nọ m na chinchi ukwu ụlọ nnọọ si etụta ime ọnụ nwesi ike nri ya na mma etụta ime na bomie eyiri mehụ m n'ogologo ka eyiri ha m n'anya na-eke ezi awụ nsogbu na-ahụ ọkwa na-ahụ ya na-ahụ ọkwa na-ahụ ke m na-ahụ ero gburugburu ha Chineke nna biko okwu mmaja gị na-arapụta m Sabina All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.